It's okay. It's okay. It's okay. Nigeria na Biafra. Ndị Nigeria ala ugwu n'Igwe. Kwashako n'Igbo shi ndị mmadụ n'ala Igbo. Nnayazi Nigeria akọlụ uche Chineke nyere. Gwa ndị ọrịa, gwa nọọsụ overnight. Gwa ndị mmadụ ọ bụ ndị chọrọ nwa nwa adịghị. Ndị Kwashako gara Igbo awụrụ president n'obodo Nigeria. Ọhịa nna mmiri. Because
ya nwa ya na mbra bata ja digi ma wi afra wi e di afra bi ko ya ma ni ya bi wa ko na o ni wa ya na praise I like him too much. I want the national president who come by age grade wa go mo jilante wa you got to job wa cha ko boss Ikechi Onyemere member who come by age grade I'm a super so the dates after all has a China. I'm a champion size and I know why I want Stanley Naji will come Kraka Naji Belaga Lono, 91 young who are the breakfast. Like to make a young come out and get you one guy down the line from your the Ben of Rally War PDP. Sir, Moses Wachuku, PDP, the senior lecturer, will come up. Mama Yabago, Pawabo. We will come actually get 2 days very soon. Oh, sorry. Yeah, 1 day, Jilaka. The Ben of Rally War of Ravala. Fakama Bakala, Joe